Ọ dị mma n'ime inwere onwe anyị dịka ndị Biafra ya na inwe onye Igbo dịka onye isi ala obodo Naijiria bụ Igbo presidency, kedu nke iche na ọ ga-abara ndị Igbo uru karịa? Nke ga-abụkarị uru karịa bụ ka anyị nwere onwe anyị. Ka anyị nwere onwe anyị. Maazị ekelekwa m, good afternoon sir. Ekelekwa gị. Ọ dị mma, biko kelee ndị Igbo ndị na-ekiri anyị ma gwa anyị aha gị, ebe isi nakwanụ dịka m si wee hụ gị, ọ dịka ọrụ gị nọ ebe a, ọ dịka ị na-arụ ọrụ ebe a, gwakịna anyị onye bụ. Oke, ka bụrụ ụzọ kelee ndị na-ege anyị ntị, ndị Enugu steeti and in Kano West, ebe m si wee bịawa ndị Igbo anyị. Tata bụ Satọde. Dịka esi wee jụ m ịjụrụ m ka ihe m na-eme, ebe ihe m na-arụ. So by special grace of God, mụ bụ a legal practitioner based in Enugu here. Kedụkwanụ ihe mere ebe niile ji wee tọgbọ chako tata bụ 30th May, ebe a anyị ma na Holy Ghost bụ ebe kacha ekwo ekwo na steeti Enugu, kedu ihe na-eme? Ka m si ghọta ihe a na-eme taa bụ ncheta ụbọchị amụrụ Biafra and Biafran Day, dịka esi efute ya, bụ ihe anyị na-ayọ Chukwu ka ma na anyị ga-ewere onwe anyị and omume ka a na-elote taa jos nlote mbọchị a mụrụ Biafra. Anyị gazikwa Biafran Day. Ọ dị mma. Maazị, kedụkwanụ ka isi hụ ka ọnọdụ ndị Igbo na Naịjirịa si wee dị ugbu a? Ụfọdụ ka na-akwado maka ihe emume ntuli aka nke a ga-eme n'afọ na-abịa abịa bụ 2027 election, ebe ndị Igbo ndị ọzọ kwenyere na ọ bụ Biafra ga-eme ka ihe dịrị ndị Igbo na mma. Kedu nke ị na-eche na ọ ga-aka bara ndị Igbo uru na etiti nnwere onwe Biafra ya na onye Igbo ịbụ onye isi ala Naijiria bụ Igbo presidency? Ajụjụ ahụ dị mma and ihe a ka anyị na-agwa ndị Igbo anyị si iwere onwe anyị agha eji ike wee onye ha ga-eji dialogue wee na-achụ ya, ọ bụghị ha ga-eji ike. So na iji wee ndidi ahụ wee chere mgbe Chukwu ga-enye anyị Biafra, anyị ga na-aramkwa with the Nigerian gọọmenti ka ama na ihe anyị ga-adị ewere ihe ikwutara ha ji wee na-ekwu okwu ka anyị were onwe anyị. Ọ bụ na itere so history ya anyị chọọ ka anyị were onwe anyị, ọ bụ ebe isi ihe anyị na-akpọ victim point, na ọ bụ na Naijiria ga-erekọgnaiz wee mere anyị ha anyị chọrọ dịka ndị Igbo, wee mee ka anyị soro n'ihe a na-eme, na-erote na-atinye anyị n'ihe a na-eme, obido anyị bụ ndị Igbo mma. We can still say okay, nsogbu adịrọ ka anyị nọkwara na mgbe Naijiria ka nọ under Britain, ọkwa ihe a ka ha na-eme mekata wee spize na ha chọzi ha ka ha nụrụ ha ka jiri ka ha haziwe onwe ha. That's why I ji wee say okay, ekwe ha independent, they became their own on their own. So ọ ihe ka anyị na-ayọ Chineke ka anyị mara mana ọhịa anyị ga-eji ike, ọhịa anyị ga-eji nwayọ were ndidi na ekpere soro dialogue, jiri a kind of follow the rule of law. All those things say we rule of law, we law guiding all those procedures aja achọta nwere onwe. Ọ dị mma Maazị, daalụ maka azịza ị nyere, mana ị kwuru okwu ihe gbasara ka anyị na ndị ọchịchị anyị nyụkọ mamịrị ọnụ maọbụ ihe yiri ya, mana ndị ọchịchị anyị ahụ ile anya ọ na-adị ka ga-asị na imirikiti n'ime ha anaghị eji ntị anụ ihe gbasara nnwere onwe Biafra. Kedụkwanụ ka ị na-esi wee chee na o nwere oge ọ ga-eru asị na ndị ọchịchị anyị ga-ewepụtazi onwe ha ka azọwazịa Biafra, dịka nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu, onye nke nọ na nga ugbu a? Ọtụtụ ndị Igbo nwere nkwenye na ọ bụ ndị ọchịchị anyị bụ ndị tinyere ya na nga ebe ahụ na ọ bụghị gọọmenti Naijiria. Kedụkwanụ ka isi wee che na ndị ọchịchị anyị ga-emecha wee chegharịa sị ka a chọwazịa Biafra? Uche nke m, ihe a na-ekwu abụrụkwanụ na ọ bụ Naijiria ka ọ dịga n'aka, ọ si n'aka ndị ọchịchị anyị, ndị isi ojii, ndị Igbo anyị. Most of ihe problem anyị na-aya kịta bụ ihe ndị ọchịchị anyị, ndị Igbo anyị ji aka ha wee because ha na just looking at their political interest. Na Nnamdi Kanu, his agitation all these years, ọ bụrụ na anyị jikọrọ ofu obi, were ofu ọnụ, were ofu olu, aga m ekweghị nkwado na by now na ya aka ewegoro onwe anyị.
So ihe na-ehi ndị ihe nsogbu anyị na-ewe bụ our leaders, the Southeast leaders, bụ ndị na-ene anya na ọ ga-emebiri ha their political ambition and a political career. That's the reason why ha ji wee na-eme ka asị na ha na-abịa iwe ka ọkụ. O siro n'aka Nigerian government because he wants to follow the due process. When supporters ndị sị na ekwe ha chọrọ ka anyị were ụwa, ha chọrọ ka e were is big for years. By now na ya ka ewegoro ụwa. Ya bụ dịka a ka na-ekwu ihe gbasara nnwere onwe Biafra ma ụfọdụ ndị Igbo na-akwado maka ihe emume ntuli aka nke a ga-eme n'afọ na-abịa abịa. Kedu ka ị na-eche na ọ ga-akabara ndị Igbo uru n'ime ihe emume ntuli aka ka onye Igbo bụrụ prezidenti ka a kpọrọ Igbo presidency ya na nnwere onwe Biafra? Kedu nke iche na ndị Igbo kwesịrị ịchụwa? Yes, ọ ya ka m zara ka mgbe izi sị gị na sometimes ị na-achọ ihe ị ejiwa ya na-achụ ya. Sị gị na the reason ọ bụ na trace the reason anyị ji enwe problem with anyị dasị ka anyị were onwe anyị ifu na ọ bụ mkpagbu na mmegbu a na-emegbu ndị Igbo anyị. I mere that one of the victim points just like I said earlier. Now onye nke anyị bụ Peter Obi dịka ọ si apụta kịta iji ọchịchị 2027 ka ama na ọ ga-abụ onye isi ala. Anyị bita n'igwe anyị akwadoro ya because ọ bụrụ na ya nọrọ ebe ahụ as president, I will promise you that things will be better. Igbos will be recognized. Mana ọchịchakwanụ nnọọ naanị afọ anọ rituo ndị ọzọ abanyekwa ndị Igbo alachikwa n'otu ọnọdụ ahụ. Kedu ka iche na a ga-esi enweta good representation of ndị Igbo for a long time? I will go that now that ọchịchị 4 years ahụ kwere nkwa is just a political gimmick. Ọ bụrụ na ihe anyị na-eme bụ ka ọ chọrọ ka ya bụ ọma ihe ọ chọrọ ka ya nọgoduru de ya nọrọ ebe ahụ ịbụ na onye nke na-ekwere kwere ya nkwa ya na-ekwukọtara na ya eme exchange of power. Onye ahụ ga-agwa gị eziokwu na onye ahụ fụ ka o si wee na-ahazi obodo, onye ahụ ga-eji aka esi biko na agreement ya na gị na-abụ ma ọ bụ agreement ya na ndị ọchịchị na ndị politicians na ha ndị nọ na same party ma ọ bụ even outside parties na ha ekwekodo gị biko gị chere gawa. So ihe ahụ bụ just a strategy ọ ji chụọ ka ya batagoro de ka ya gosi unu na-ewuri ihe dị iche na capital B na ọkpụkpụ efi. Ọ dị mma. Maazị, kedụkwanụ ozi ị nwere, ozi ikpeazụ maọkwanụ ndụmọdụ ị nwere nye ndị Igbo gbasara nnwere onwe Biafra na ọnọdụ ndị Igbo na Naịjirịa? Sorry, pardon? Kedu ozi maọbụ okwu ikpeazụ ị nwere, ihe dịka ndụmọdụ ị nwere inye ndị Igbo gbasara ọnọdụ ndị Igbo na Naịjirịa ya na nnwere onwe Biafra? Okay, thank you. Ndụmọdụ m ga-enye anyị ncha niile ma anyị wabụ ndị na-ebe a kịta ma ndị na-ege anyị ntị ka anyị were ndidi na onye wee ndidi ori azụ ụkpọ onye wee ndidi na-eme gị na-enwe mmeri. Anyị jiri nwayọọ mmadụ eji n'ike wee chụọ ya. Anyị na kịta anụ efu na ebe niile tagboro chọgbọrọ chako. Ọ bụrụ na ewe ọ bụrụ na mmadụ m na-amacha enwere ike ịpụta ahịa taata mana anyị na-amụkwa in consolidation with ihe a na-ekwu so that ọ bụrụ na Chukwu nyere anyị aka anyị mgbe ọbụla anyị ji nweta ya mana ihe abụkwa ka ha Naijiria makwa na anyị ka ihe anyị na-ekwu na anyị ka na-ekwusikwu ya ike but anyị jiri nwayọọ anyị eji n'ike wee chụ ya na mgbe Chukwu ga-enye anyị ihe ọ ga-adị anyị surprise when I will turn around the captivity of Zion it will be like them like those that dream dreams. Ọ bụ ihe Bible kwuru. So na ihe anyị na-ayọ Chineke bụ onye ọbụla wuru ndị anyị ji na violent wee chụ ya. I believe na God ga-enye anyị na mgbe ọbụla na emunete ha aka. Ọ dị mma. Kedụkwanụ ekpere ị nwere nye ndị niile gbarala mbọ na ihe gbasara nnwere onwe Biafra ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ? Kedụkwanụ ndụmọdụ ị na-enye ndị ka nọ ndụ n'ime ha ugbu a dịka onye ọka iwu ịbụ? Kedu ebe ha na-anaghị emeta ya makwa na ebe ha kwesịrị ilezi anya nke ọma? Yes. Ana m eji m ohere a na-ekene ọhamadike ndị Igbo Nnamdi Kanu na mbọ ọ gbara na ntụa na oso dịka onye ndu anyị nke hapụlara mmụọ bụ Odumegwu Ojukwu na Nnewi. So na ya biko ya sokwuru otu ahụ oso ya mere nkụja ndị nke ụmụ okorobịa anyị na-etolite etolite ha biko ha soro ụtọrọ ụkwụ the footsteps Nnamdi Kanu lay because he's laying a good foundation. He's my ife. When one even ihe a na-ekwu sit at home, he said it. No one na say sit at home every day, because of it. Na ya buka anyị wuru udo we na-eje
so achọrọ m ka ụmụ ndị okorobịa ndị ọzọ na ka na-eto eto ndị ka na-eto eto biko ha soro ntọala ka anyị were ndidi soro okwu ọnụ Nnamdi Kanu ka o si ihe niile ọ na-agwa anyị ka anyị soro otu aha achụga ya anyị mmeri. Ọ dị mma maazị, daalụ maka inye anyị oge ịkpa nkata a. Ya mara gị mma. O udo dịrị gị. Ndị Igbo mma mmanụ ọhaneze ndị Igbo mma mmanụ. Aha m bụ Okpo Chibeze, abụ m onye Abia steeti, Nsukwu-Atọ Ovim. Aha gị bụ Okpo. Chibeze. Ị makwa ihe Okpo pụtara? Ama m pụtara. Ihe ọ pụtara? Oke mmadụ. Oke mmadụ. Mba, asị Okpo n'ụwa kịta ịma ihe ọ pụtara. Ọ dịka onwe mpụtara ọzọ o nwere na-abụghị nke mma. Ọ dị mma. Maazị Chibueze, kedu ihe mere ebe niile ji wee tọgbọ chakoo? Tata bụ 30th May 2026. Anyị ma na Holy Ghost bụ ebe kacha ekwo na steeti Enugu, mana ọ bụ nnọọ mmadụ ole na ole pụtara tata ka ihe na-eme. Ị mana ọ dịkwa m eto n'anya ibi na atụ m okwu nke bụ eziokwu ekwesịghị ịfụtara afụta, mana ọ bụ na ndị Enugu na-enufu isi ekwesịghị ịfụta afụta. Mana ịfụtara ọ bụ onye m na-ere ma ka esi ịfụtara ime ọ bụ ka mmanụ otu ihe na-esi eme. ọ dị mma. So kedu ihe mere na ebe niile tọgbọrọ chakoo? Ọ dịkwa mma ka ha gbara mata na ịlụ onwe anyị na n'ọdụ anyị mma ka anyị nwere onwe anyị. Ọ dị mma n'ime inwere onwe anyị dịka ndị Biafra ya na inwe onye Igbo dịka onye isi ala obodo Naijiria bụ Igbo presidency, kedu nke iche na ọ ga-abara ndị Igbo uru karịa? Nke ga-abụkarị uru karịa bụ ka anyị nwere onwe anyị. Ka anyị nwere onwe anyị. Ị na-eche na o nwere ebe ndị na-achị achị n'ala Igbo ga-enyete nwa aka n'ihe gbasara inweta ya bụ nnwere onwe Biafra? Ọ weta ga-esi ya aka ma ọ bụrụ ma onye ọbụla apụta ịbaba tụọ nke bụ ndọrọndọrọ ọchịchị. Ndọrọndọrọ ọchịchị bụ nke 2027. Nnọọ. Eche nke isi na nnwere onwe ga-aka mma karịa. Nnwere onwe ga-aka mma ọ bụrụ mmebi afọ anyị nwere onwe anyị, ọ gara anyị mma. Mgbe ebe ha chịkwa n'ebe abịa foto ịbaba dọọ ndọrọndọrọ ọchịchị, ọ pụtakwa na anyị nwere onwe anyị. Mana ọ dịghị enye ọzọ m na-agbakwunye abụ na ọ bụ ndị ọgaranya ndị sokwa nọdụ n'ime ndọrọndọrọ ọchịchị ọ na-egbu anyị. Kedu ụzọ ha si egbu anyị? N'ọbụ na ewere ogbenye ha ewere rie, ewere ogbenye ha erie kwuo ma nke dị mma ma nke na-adịghị mma. Kedụzi ozi nwere wee nye ndị ọchịchị anyị na ndị niile nọ n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị? Onweghị ọzọ m bịa agwa ha na-abụ ha leba anya na ihe na-emenụ na ihe ọha na-eme adọrọ mma. Ha pụta onye a ka anyị nwere onwe anyị, ya bụkwa nụ na-asụ na ọ bụ onye Igbo gaa anyị enwekwara onwe anyị, onye Igbo gaa na anyị atagboro onwe anyị n'ahụ. Ọ dị mma. Kedụkwana ekpere ị nwere n'isi ndị niile bụ ndị gbarala mbọ n'ihe gbasara nnwere onwe Biafra, ma ndị nwụrụla anwụ ma ndị dị ndụ, mmadụ dịka Maazị Nnamdi Kanu na ndị niile ji obi ha agba ya bụ ọsọ? Kedu ekpere ị nwere n'isi ha? Azọ m ka Chukwu okike obiọma nata mkpụrụ obi ha n'udo na ndị nwụrụ anwụ. Anọ ndị ọdụkwanụ ndụ ka a gbaa aka ọsọ na-abịa agbata a na-agbata n'ọsọ na ọsọ niile a na-agba abịa abụghị efu. Ọ dị mma. Ka ọ dịrị niile na mma si ike nke Chukwu okike obiọma. Ise. Ọ dị mma. Maazị Chibueze, daalụ maka inye anyị oge ka anyị nwee mkparịta ụka. Ya mara gị mma. Ma ile anya ebe m nọ ugbu a, ekwesịghị iche ka mmadụ gwa gị na ọ bụ ihe ọma ka anyị bụ wee bịa as usual. Gbara m tọch na street a. Ọ dị mma. Ebe anyị ka nọkwa ugbu a bụ na otu esteti ahụ anyị ka na-ere ala ma na-ere ụlọ bụ na Tony Frank Estate, nke a makwa dịka Conros Estate, nke nọ na Emene n'ime okpuru ọchịchị Enugu East na steeti Enugu a. Ma ihe anyị ji maka ya wee bịa n'ụtụtụ a bụ ihe ọma gbara abụba. Ejila ebe ọbụla soro m ka m gosi unu ihe ọma ahụ. Ọ dị mma. Unu ahụla ebe anyị batara. Ngwa gbara m tọch n'ime ebe a. Butuo nwee ndidi, ọ bụghị ụlọ ka a na-ere ọ bụghị ụlọ ka a na-ere, mana ọkwa onye nwe ụlọ a nwee ala anyị chọrọ igosi unu ebe a. Ihe ọ bụla ị chọkwara ịrụ ebe a bụ ebe obibi, ebe gị na ndị be gị ga-ebi, ọ ga-abata ya. Ka m gosi unu ka ya bụ ala si wee dị bụ ebe a. Ya bụ ala na-ere ere bidoro na biko na ị na-ahụ ebe a
biko na anọ n'akụkụ pila wee gawa, soro m na-abịa gawa otu a, ọ gara otu a gawa werute na bikon nke a nọ n'akụkụ pila nke a, ịghọtara, wee sikwa ebe a gbaa ruo n'isi. O nwere ike ị ga-ahụtacha ya ebe ahụ ị nọ. Kamera bịa ka ngosi gị ebe ị ga-anọ wee hụtacha ya otu ọ dị. O si n'akụkụ fensị ahụ wee gawa ruo na ukwu unere ahụ nọ n'isi isi ebe a, wee gakwa n'aka ekpe otu a wee pụta n'isi ebe a, wee garakwa wee pụta na bikon nke a ngosiburu unu mgbe ahụ. Ma otu o si wee dị, ala ị hụrụ ebe a nọ na 490 something square meter. Echefuola m ụma mara ya na ya bụ 90 something, mana ọ fọrọ nnọọ obere, ọ fọrọ nnọọ ntakịrị ka ya bụ ala ruo one plot. Ya bụ na ihe ọbụla ị chọrọ ịrụ na ya dịka ebe obibi makwa na ụdị ihe yiri ya ga-abata na ya bụ ala. Ma ilekwa n'anya ka ogbe si dị, na ogbe akụpeela, ogbe bụzi ogbe na-eme eme, ogbe nọ n'ọkụ, ịghọtara. Ya bụ ala bere ego, ya bụ ala nọ n'ọnụ ọma. Ọ bụrụ na ị chọrọ inwe ala makwa na ị chọrọ ịrụ ụlọ na ime esteti a bụ Conros Estate ma Tony Frank Estate nke dị na Emene n'ime okpuru ọchịchị Enugu East na steeti Enugu, kpọtụrụ m n'akara ekwentị a nọ n'iru ihe onyonyo ugbu a ka anyị kwuo okwu ya, ka ya bụ ala ghọrọ nke gị, ka nduru gị pụọ n'iro, ma gosi gị ka ya bụ ala si wee gaa, ma gosikwanụ gị streeti nke nọ n'azụ ebe a. Maka na onye zụrụ ya bụ ala, ebe ọ bụla ị chọrọ itinye ọnụ ụzọ ama gị bụ gate, ị ga-atinye nwu ya ọ n'iru ebe a ka ị chọrọ itinye ya, ọ n'isi junction a ka ị chọrọ itinye ya, ka ọ na streeti nke ọzọ nọ n'azụ ka ị chọrọ itinye ya bụ ọnụ ụzọ ama, ị ga-atinye nwu ya. Soro m ka m gosi gị ka ya bụ ala si wee gaa n'iru ebe a na ya na streeti nke ọzọ na-abịakwanụ. Ọ dị mma, soro m ka m gosi unu ka ya bụ ala si wee gaa ebe a. Biko na aha anyị hụrụ bidoro n'akụkụ pila n'ime wee gawa otu a, wee gawa si otu a wee gawa rute n'isi ebe a. Ị na-aghọta? Ma dịka ya bụ ala si wee gaa, ile anya ogologo ebe a, onye ọbụla zụrụ ya echi itinye ọnụ ụzọ ama gị n'iru ebe a bụ na streeti nke a, ị ga-etinye nwu ya. Ịchọkwa na itinye ọnụ ụzọ ama gị, ọnụ ụzọ ama bụ gate maka ndị na-amaghị ya, na iru junction a, ị ga-etinye nwu ya. Makwanụ na ị chọrọ ibuchiata ọnụ ụzọ ama gị bụ gate na streeti nke a, ị ga-etinye nwu ya bụ gate na streeti nke a, maka na ya bụ ala gagide wee rute n'isi pila. Ihe a bụ ukwu unere ahụ anyị gosiri unu mgbe anyị ka nọ n'ime, ịghọtara. Ma ile anya na streeti ebe ya bụ ala nọ, streeti nke a ị afụ ka o si wee baa ọkụ. Streeti mara mma, streeti ebe ndị ma ihe ha na-eme zụrụla ala rụọ ụlọ ma kwabata na ya. Ogbe tipego, ogbe bụzi sara. Ọ bụrụkwa na ọ bụghị ala ka ị chọrọ, ọ bụrụ na ị chọrọ ụlọ arụcharala arụcha, anyị ka nwere ụlọ a nke a na-ere ebe a. Mana ihe niile anyị na-etinye aka bụ ihe chara acha. Na-abịa ebe a bụ ụlọ mara ezigbo mma, ụlọ mara mma nke ukwuu. Gbara m tọọchị side a bụ 3 bedroom bungalow nke a kwọrọ aka wee rụọ. Lekwa ebe a, gbara m tọọchị n'akụkụ nke a. Emegbuola m ihe onyonyo. Ọ bụrụ na ị chọrọ ịhụ ime ụlọ a, baa na peji m, ị ga-ahụ ihe onyonyo m meburula n'ime ya bụ ụlọ, gosiri ka ime ya si wee maa mma. Maka na onwe ihe ha si, ebe aba dị otu a, onye maka ụmụahịa ga-adị. Ya bụ, ị chọrọ ịhụ ụmụahịa bụ ime ya, baa na peji a, ị ga-ahụ ime ụlọ ka o si wee dị, ka esi wee rụchaa ya ọchacha n'anya, wee achapụ. Ọ dị mma ụmụnne m, echefukwala n'aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe ọbụla ị chọrọ inweta n'aka anyị dịka ala maọbụ ụlọ na steeti Enugu makwanụ steeti ndị ọzọ dị na ala Igbo gbaa gburugburu, kpọtụrụ anyị n'akara ekwentị a na-egosi n'iru ihe onyonyo ugbu a. Anyị ga-ama otu a ga-esi haziri gị ya ka o yi ihe makwanụ ka obi ruo oge ala mgbe e mechara ya.